Ụmụ Igbo ekene m unu. Biko asụkwa m Koichi ya ka anya zere agbapịa ọsọ. Biko o nwere ihe bụ m wee bịa n'ụbọchị taa and ihe a bụ m wee bịa maka nwanne anyị nwoke bụ Jpac. O nwere something m nwafụrụ ihe a mana na-asị na ihe a adịrọ necessary n'ịghọtago ihe ọ ga-abụ ọpụta ọ na-akọmpe ihe Mathias na-eme ihe ndị chọọchị na-eme. M nwafụtara ihe aha na ihe a na-awụkwa more problem ka ị na-ekreti na anyị and mma akpụ ya in a minute because once ị na-post kwa such video ihe ndị be anyị na-akọmentị ebe ahụ ma ọ bụ na ị na-aga through ya comment ifo that na it doesn't worth it. For God's sake anyị nche niile bụ ndị Igbo. For God's sake anyị nche niile bụ ndị Igbo before okpukperechi ọbụla ịghọtago ihe ị na-ahụ ịpụtara inweta ipostu vidio ị Mathias na-eme ị na-akọmpe ya with the church n'ọkwa the same thing. Ịghọtago na ọ bụ na o nwere unu mmadụ na aka Mathias adịrọ ọcha kpọpụta na ya ka onye ọbụla afụdati na ihe Mathias na-eme adịrọ mma. Ịghọtago onye ọbụla ama oke na Mathias ihe ọ na-eme adịrọ mma mana this thing ahụ na-eme ndị be anyị pụtazi na comment section na-ekwu onwe ha na-abuse onwe ha na-akpọ ụdị sort of iyi dị iche iche. Mụnwa feeling na that is not ihe na-eme doesn't necessary. Ihe Mathias na-eme for my own opinion dị very ihe niile ahụ ka aka m na-afịa that na ọ dị ka efifie and you need to differentiate ihe bụ church. Mathias na nke ya omenala bụ ụzọ eziokwu ana m nwafụtara na ihe a bụ ọgbakọ. Ịghọtago chọọchị achọrọ m ọ bụ na ị na-ege m ntị je go to your dictionary ka ị chọta the meaning of church. Church bụ ihe ọ na-agbasa Christianity, gathering of ndị Christian. Ihe Mathias na-eme abụrụ gathering of Christian, ihe ọ na-eme dị iche and Mathias enwebeghị mbọsị ọ pụtara si unu weta na tithe. Ịghọtago na ma ihe ọ na-eprichiri gị ebe ahụ reality and practical solution mana ịpụtalụ like this ipost something na-compare ndị be anyị kwa nọrụkwa ebe ahụ a na-akọsụkwa mmụọ in a minute. Amanwafụ na ihe ị na-eme adịrọ necessary my brother. Amarọ m oge ị ga-eji wefu this video mana amanwafụ na ihe ahụ ị na-eme adịrọ necessary for my own opinion. Ịbịa na comment section gị ịsọsọ ihe ga na-afụ ebe ahụ abuse and ndị nọ with you na ndị anọrọ with you a na-akpọgharị ndị mmadụ iyi na-agagharị. Ihe akwa uche m ka m na-ekwu ịghọtago unu feel that na o nwebu ogu ndịrị agịrị Mathias maka statement of account mana ọ katakwazi onwezi ihe anụ. Unu feel na this young guy bụ Mathias na o nwere ihe ọ na-eme adịrọ mma unu ebupụta ya akwụ n'iru akwụkwọ onye ọbụla nọ ya unu ebupụta ya gosi ndị ụwa nekwe na ihe Mathias na-eme bụkwa fraud na ihe ọ na-eme adịrọ mma nke a igosi nye onye ọbụla afọ dama ihe ahụ na amara m the purpose ike nwa ji emegoro isi na-eme. I don't know the purpose because anyị ma the clarity of purpose of ihe Mathias na-eme. Onye sikwa na onwe ndị amara ọnụ but for my own understanding too much si afụ ihe. I know the purpose of ihe Mathias na-eme ama m ebe ọkụ. Ị na-aghọta na pụtara ị na-asị na ihe Mathias na-akwa the same thing aha ọ na-eme ndị ụka accuse ka ọ na-eme dịka gịnị na onye nwere ọgbakọ ụmụnne ya maka ndị Igbo na-ekwu na igwe bụ ike ma ọ bụ na-apụtara emechaa ihe a na-eme mbọsị ụka atụọ mma ma ọ bụ enye onyinye. Ọ bụrụ nya ka ihe Mathias na ihe ndị ụka na-emeji wee bụrụzie ofu ihe ka anyị nakwa agwa anyị onwe anyị eziokwu because okwu ka mmụọ bụ aghụghọ. Ndị Igbo si atọba ụtọ si wepụ aghụghọ. Ọ bụrụ na ị madata na gị nwa na-epozu ihe asị na ihe ọ dị same thing Mathias na-eme ka ndị ụka na-eme mbọsị ahụ ya bara gị eje n'ụlọ ọgwụ anwụkwa n'ọgwụ. Anyị pụta ya na-agba n'okirikiri mụnwa amarọ the purpose gị nwa jigoro eme ihe mana ihe a nsị ka m bịa voice ya my own opinion. Udo dịrị.